Asị ka anyị mara aha gị maazị. Ogbuehi otu ụbọchị Eduborngain. Oke maazị biko asị ka ị gwata anyị obere ihe maka Ikeji Arondizuogu a. Ikeji a o tegwa mgbe a mụtara ha hụ ya. Onwe ekwela onye ya emenarị ya. Ndị ụka ihe masịrị ha mere ya si onye ebe n'ụka. Anyị ga-ejekwa kama na a na-erespekt awa culture. So awụ ha ya emene ya. Onwe ha ọgbara ụpụta nwere ike imechi n'ike. Maazị ke ndụmọdụ ị na-enye ụmụ okorobịa? Ụmụ okorobịa ndụmọdụ na-enye ha ma egbe ha na-ebugharị. Anyị ezigbo ha ga-eme ya mbụ. Ọ ebeghị ike dụrụ mkpa tụọ ibe na otu a ka ọ dị maazị. Tụọ ibe gị na ịma na ịwụ dị. Ịma ndị mba na-eche na Ikeji a na oke ọgwụ akarịa dị ka mazikwa ihe dị ka ọgwụ tupu na aka si akụkọ na nsị achị isi efe na a na-akpacha iwe obere. Ọgwụ adịghị abata a na-akpacha iwe obere ọ dịghị ka mgbe mbụ ahụ. Oke obere ka a na-akpacha ihe ohe ya na-asị ya ma ekwu nke ndị mmụọ ji na-etigbu a na-akpacha ịtụ ya ọgwụ. So ihe na-agwa n'ụmụ okorobịa anyị na ha were obiọma wee na-eme nọọ ihe ọṅụ ka ọ bụ ma mma ha kwụsị ya enweghị ihe ji ụmụ ihe ahụ emezi onye ike dị ya tinye okorobịa ibie na ya nsogbu adịghị maazị anyị ekwe anyị ga-ahụkwa aga mgba n'aha ọzọ no Chineke ya edowekwa anyị nsogbu adịghị were ma yọọ pọ Chineke
ka a na-akpọ